Onye masịrị ịbalụ ụmụ nwanyị onye masịrị ịbalụ ụmụ nwanyị onye masịrị ịbalụ ụmụ nwanyị wee jụọ yahoo driver yahoo ịya gbara ọrụ ọsọ onye masịrị ịbalụ ụmụ nwanyị ọsọ onye masịrị ịbalụ ụmụ nwanyị ọsọ onye masịrị ịbalụ ụmụ nwanyị ọsọ wee jụọ ụmụ nwanyị ịya gbara ọrụ ọsọ ya ya dị ya gbara ọrụ ọsọ ịgbalụ ya ọsọ ebe ike ide ị na-anụ nwanyị ahụ na-ebe ihe okokoko Imanagasi na chazi ajana Imanagasi na chazi ajana Imanagasi na chazi ajana Ya ichaba kisige Makokota ne rugade Wane naga ya munu chike ruwa Naga ya munu Wada naga ya munu chike ruwa Wada naga ya munu chike ruwa Wane naga ya munu chike ruwa I got a ticket. Hush. Uma single luna. Busano yabo, pudding manabuka hado domino. Where to be very so fascina fanabo na somaneso. Yeah, you can have somaneso. Oh, you might have broken the phone. Baby, now you can want to know what's up. Yes. Onye Jawana. Onye Jawana. Imagado de aquele as mulheres de lá de o dogo da massi o dogo I can't see
ekene ọzọ kwe ekene ya maka onye malụ na ya malụ Chukwu ọzọ kwe ekene ya ọzọ onye ekene ọzọ kwe ekene ya biko onwe ndị chego n'ikpu nwa ọgaranya biko ọ bụ na onye emego misteki je n'ikpu nwa ọgaranya ego ole ka ọ ga-akwụ 50 million onwego ndị chego n'ikpu nwa ọgaranya oredi ọ bụrụ na onye ahụ mere misteki je n'ikpu nwa ọgaranya ego ole 50 million Flavor si na onye jebe n'ikpu nwa ọgaranya ọkpụrụ gịnị efi ije n'ikpu nwa ọgaranya anya akpụrụ efi gwazie ya ego efi mana a na-amasịkwa ụlọ ahụ akantị dị n'ikpu nwa ọgaranya prison ya dị n'ikpu nwa ọgaranya nwawe ọjọọ dị n'ikpu nwa ọgaranya akantị dị n'ikpu nwa ọgaranya prison ya dị n'ikpu nwa ọgaranya Budebe n'ugwu nso ọmalịcha onye ọma dịrị mma Budebe n'ugwu nso onye ọma dịrị mma Asabodo ejigbo ejigbo bose kere Budebe n'ugwu nso onye ọma dịrị mma Asabodo ejigbo onye ọma dịrị mma ejigbo bose kere onye ọma dịrị mma Budebe n'ugwu nso onye ọma dịrị mma Onye ọcha bịa kele, onye ọcha gị bịa kele, onye ọcha bịa kele, onye ọma n'ihe adịrị. Mụ na-ebe emume nso, onye ọga adịrị, ọmalịcha. Anyị nwere special request. He's a commander. Ife ndị na-eli ka ndị na-asọ ife ndị na-eli ka ndị obodo anyị obosi anyị na-asọ n'eke nsọ iburu moto ruo eke mgbaba buru eke eke idebiri eke na nwanya bụ nọnọ n'obosi eke na nwanya bụ nọnọ n'obosi eke nwananya bata bakelele ndị abakụ anyị ifu na eke ma bụ ọsọ
Imagine Bosco, Omara Buko, and the same results of all. Enjoy your dream and your normal, and the same results of all. Where do they go? Odogu namasi, Odogu namasi, Akune ive namasi, Odejigu, Barano dalu, Barano dalu, Mana yasa, Odejigu kemudeso, Odejigu kemudeso, Odejigu kemudeso, Odejigu kemudeso. Trouble. Ọgbà
ọba dị mmanụ ejiri iwe nwanne ọba dọrọdọ ịba oti asị m kene anụ ụlọ wee kene Isaac anyị kene onye obosi ebuka oye ebuka oye ebuka oye onye obosi gwara n'ike ejima obosi ekene nwanne nkele mee ya nwayọ ọzọ oye ọzọ oye ọzọ oye onye ọcha onye obosi gwara daalụ baroni motoskopu baronu daalụ ọrụ baronu daalụ ọrụ baronu daalụ ya onye ọcha na-ekene mi ịmalụ baron motoskopu onye ọma baron onye ọma na mụtara baron motoskopu darịrị onye ọma na-ekene mi nenu nwa chi na nweru ji na nweru ji onye ọma mara obodo alụgo oyi onye ọma bara chi na nweru ji nwanne nke bara ọnwazi ọnwazi Obeze na basete ọnwazi gị na ọnọdụ ọnwazi ebule ọnwazi ọkụ na-enye ife abịa gbogbo afọ aja were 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 china wari nwa china wari nwa china wari aja were ewu chino aja were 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 yes Commander Alaba International Market Kobunike Ayanagogo You say when we come, we don't show. So more about it. What can he do? He's a commander. Yes. Nenu commander. Alaba International Market in Kobunike. Commander need him.
ezi anyị n'ihe adị eji bọbụ sonye ọma na-ekele kọmanda ise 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 kọmanda ife ji medogomu ọgọmọgọ mẹmú lamọdọ wọn ti na mẹnu ti na kẹ ambassador ambassador ọgọ mẹmú lamọ ọgọ mẹmú lamọ ọgọ mẹmú kẹmọ kẹmọ mọmọ wọbú sẹ kọnyẹ mọ mẹsì. Ife ti mesi ọgọmọgọ mẹmú ọnyọcha nwanne m ya dị white white na-ekele m inugo ezi anyị n'ịdị mma ọzọ kwe nke ndị ya ọzọ kwe nke ndị ya inugo ọzọ na-akwado priwe ọzọ kwe nke ndị onyeọma na nwoke na-eleghịzi oyibo n'ịga dị ọzọ kwe nke ndị onyeọma na nwoke na-eleghịzi oyibo n'ịga ọzọ ọgọ ihe bụkwa anaghị kebe oge bụ gị n'ụwa bụsị onye gị bụsị ọzọ kwe nke ndị ya daalụ kenelu mogbefi chi na-awara uchi onye ọma meyọ n'ịdị mma ọgọma bụ nna m asị m ọgọma bụ nna m ife ji mezi ya ọgọma bụ nna m sweet yummy sugar the canana no mama every mama met you for see the same and then was the mama that was the mama we can't do that Jamano Imagado Kazi Imagado Kazi Ọgọmẹbù nàmú Asímọ̀ ọgọmẹbù nàmú Kàmọ̀yẹ bí ìnùwàdó Ọbụ onye mmanụ na anya bụ onye njọ Kọmanda na kenelu mi kọmanda Ise kọmanda Nwa kwe nke ni onyọmọ Wazọkọkọ ni onyọmọ Kọkọ ni onyọmọ Asímọ̀ ọgọmẹbù nàmú Onyọmọ ọgọmẹbù nàmú Nwata mara ife chere ya n'iru Obido baba mbọ Nwata mara ife chere ya n'ekene n'ubi Uchibo bose n'ome nkene yi Nwata mara Nwata mara uwe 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 Nwata mara ife chere ya Obido baba mbọ gbasiri ike Maka na nwoke adịrịzi macha Onye kpọrọ nwoke nwere ife jikwa ihe nwoke Nwata mara ife chere ya Nwata na-ekene n'obi Nwata mara ife chere ya Nwata mara ife chere ya Ọgọ ya bụkwa n'ahị Imagodu ni Ima gibia keneli Nwata mara ife chere ya Nwata kwazo ni ya nekele nilo
Osinapo. Osinapo. Bring it down. Umenze na batete. We are outside tonight. I see every ladies and gentlemen in the Elite Onwe. ND. Chairman and the Onwe. I see Baron. I see a base Igwe, a booth. Of the Manine Messit. IG, boy, Nekedono. Amambo simili, Ajanjo simili, Amambo simili, Ajanjo simili, Ajanjo simili, Amambo simili, Amambo simili, Ajanjo simili, Barani Motoscope. Get it. I said, I got 100,000. Ebubunamo, saludo bulubisi. Ebubum dread, but saludo bulubisi. Ebubunamo. Last week, you did a Ebum dread. Manolo last week, saludo abomisi. Okay. I did not give Lizega a club, but on the Motoscope. Only 100,000 about. Hey, you because whenever I hear this guy in hello, or whenever you Lizega, I don't want you all hello, my ama. My bagama, well, hello, I need a Lizega. We are still with Boyo Boy in the building. Boyo Boy, Kaneba. Tata, I think was stripper moke and the stripper wine. Oga Jeguna club. I got a club guitar. I got a club. Abu notice last Jegu guitar. I got a club. I get Jegu Boyo Boy with me. Makanoye sabalo o chaba mili alo yabage e chaba mili ina wanwo e chaba mili
Commander, International Market, we see you. Aigaba Club, Aigaba Club. Because we can be veggie, we can have a club. We don't need veggie. We don't need veggie. Here John need mego something. Here Jobo, Odi Madudika, Omeze. Omeze na Munya. Ine no Omeze na Munya. He gets an avocado 18 years. Mano Biamuli Meva, Fakadi Young. They don't go to farmer. He gets an avamo Ben for the first time. About the time of Mado. I need kilometers in 1 year. I see you need money. What keep you on a year ago? Oya Jigu, Kewuneso. Ogalaya di Babobo. Odukuna di Bai. Odokuna